The story of these 3 years akete na afụkịta na video ma bụ the reason why I wan put ebe a na m agwa gị as a parents ka try everything possible best a guide nwa ịmụta put him or her through because of the kind of society mụ na ga na-abụ find onwe anyị na Nigeria ịghọtago because so as a parents bụ ịmụta ịzụcha society will now do the rest. Do you understand? Now, kedu ife na-esele these people bụ these little girls na-eji wee abuse be with nke a na-akpọ Wilfred, a very dark man ji wee demand ya that na brought to this story to book. Do you understand me now? Now, kedu ife na-esele fa ka ya matasị fa ka ya mata asịrị fa nwoke si nwoke asịrị ka fa na-atọ ji wee kwụzi okwu wee abuse be the other one to the extent na agbabala ya ma ọtọ. Do you understand what I'm saying? And nne na nna bụ ife mụrụ ụmụazị ya kịta fa nwere nne nwee nna. Ị na-aghọta na ife a na-agwa gị? So gị nwa bụ parents still have a lot of work to do n'obodo a mụ na gị na-abụ nọ. Ịghọtago? Because na anya ugo na-eche akwụ ya. Ọ bụrụ na i pay attention na nwa ọbụla ịkpọpụta n'ụwa n'obodo a bụ Nigeria etu the condition and the societies of this country si wee dị, nwa gị afọ ga-ananaghịlị gị n'iyi. I'm just being honest with you. Because ebe ị nọ wee mụ nwa na the orientation of ọ na-afụ ebe a bụ ife ga-eshape ka nwa afọ ga-esi wee na-ebi ndụ. Ọ bụ na ị mara ya today, agbatara ya n'anya ndị abatara ya na mba. O nwere environment ọ ga-abụ ịnọrọ wee bido ịnọchi ụmụazị gị. Nwanne onwere nwa ịmụrụ na that environment ga-aba uru. Onwegonu nke ga-aba uru ịmanụ 1 out of 100. That is why some guys dị intelligent and some women dị intelligent bụ fa chọkwara ịba into marriage, they relocate some certain, that is relocate from ebe fa nọ bụ ebe ọ nọ bụ before after the marriage o if you see na that environment if I know relocate you to another place, another better environment. You know what I found now? Now, if a young girls dey etu a na-akọ na the family na family alcohol nwa dey etu a wee nụba ọgụ wee gbaba a young teenage ibe for ọtọ na-aga akụkọ ka ya mata na boyfriend si na boyfriend asịrọ. Gee m ntị m gwakwa gị nwanne m na-ege m ntị ma ọ bụ na ịbụ nne bụrụ nna, gbazie ma kụziere nwa gị never ka nwa gị jiri because of nwoke n'ụba ọgụ. Never ka nwa gị nwoke jiri because of nwaanyị n'ụba ọgụ. And gwa nwa gị never he or she will ever inherit that is the enemy because of a friend. Because no mara ebe ọ ya afụ onye afọ oji because of friend ya wele elu ilo, ọ mara ebe ọ ga-afụ the person echi. Do you understand me? Ife anyị na-agakwala ma gị nwa inherit is an enmity with onye nwere business jikọ gị na no because of a friend issue na onye a na friend gị adịrọ na mma, then onwekwa ife onye a mere gị just because of that friend gị afọ dosebe onye afọ iro ma ọ bụ unu niile na plan n'ụwa ọgụ ịnụwa ọgụ because of problem enyi gị nwaanyị ma ọ bụ enyi gị nwoke kotere. O nwere ike on the process apịafuo isi ma ọ bụ aghụrụ gị anya. Onye afọ iji maka ya bụ eje n'ụwa ọgụ nwere ike o nwere ife ga-eme ya because onye na-enyo isi ya na-apụta m ga-apụta ebe a na-agwakwa gị eziokwu. Do you understand what I'm saying? M ga-apụta ebe a na-agwa gị the honest truth. Ifụrụ nwa ọbụla ịpụta ịmapụta n'ụwa bụ is your responsibility gị nwee ishape that child to ihe ọbụla ọ supposed ịbụ until ọ gbagote bụrụ adult bụrụ mmadụ. O ji isi aka ya n'onwe n'iyi ịgba na ịkwụgo aka Pontius Pilate imego nke iji bụrụ nne bụrụ nna. Then mgbe afọ ọ ga-ebido iteki responsibility ihe ọbụla na-abịara ya ọ dị ya n'aka ife ọchọ maka oge a ka ọ gbanarị that advice na-enye in no distance time ụtarị mmụọ ebido ịpịa mgbe afọ chetebe ife nne na nna bara ya. Do you get my point? Ekenekweghị gị kụzie ma gbaziele nwa ọbụla ịkpọpụta n'ụwa na fushon nwa gị na destiny nwa gị bụ n'aka gị ka ọ dị. M na-agwa gị the truth, especially n'obodo dịka Nigeria mụ na gị na-abụ a lot of environment na Nigeria dị polluted.
bụ that na ọ bụ na ịdịrọ careful, nwa gị ga-aghọnarị gị n'afịa. Ka emesịa.